Gọvanọ steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo ekwugo na nlọ na-alọ inwe United States of Africa bụ nke kwere omume ma ọ bụ na ewenata ya bụ ozi nke mba Afrịka banyere nnukwute nke nnukwute Nnamdi Azikiwe webatara, tinyekwara Kwame Nkrumah, bụ onye nke chekwaziri mba ahụ, ma bụrụkwazị ma ọ bụ na erube isi n'ime ya na ihe ndị a a na-achọ ga-abịa na mmezu. Gọvanọ Soludo bụ onye nke kwupụtara nke a n'ọgbakọ nke 12 nke Zik, bụ nke achịkọbara n'uzo. Onye nta akụkọ anyị gara n'ebe ahụ bụ Ejike Abana ga-ewetara gị akụkọ a n'uzo. Ya bụ mmemme bụ nke isiokwu ya bụ "Reclaiming Zik's World, Climate Justice and Africa's Sustainable Development", bụ nke a nọ n'ogige Mahadum Nnamdi Azikiwe dị n'Awka wee mee. Gọvanọ Soludo kọwara na Zik bụ onye isi ala Naijiria bụ nnọọ onye na-akwalite ọdịmma obodo Afrịka, bụ nke meziri Anambra ka ọ bụrụ isi obodo ebe a na-akwalite ọdịmma Afrịka. Ọ gara n'iru kọwaa na ọ bụ ụdị echiche a bụ nke gọọmenti ya na-agbado ụkwụ iji wee mee ka ihe dịrị ndị ụwa na-atụ n'ọnụ mma. Gọvanọ kwuru na ọrụ ngo ụzọ Ifite bụ nke e nyegoro kemgbe, ma kọwaa na n'oge na-adịghị anya a ga-ebido ọrụ na ya. N'okwu ya, onye jibu ọkwa onye isi ala ala Malawi, Joyce Banda, kwuru na ọ dị ọtụtụ ihe mebiri emebi n'obodo Afrịka, bụ nke ọ bụ ndị Afrịka kwesịrị ịchọ ụsa banyere ha. Ọ gara n'iru kọwaa nwa amadi Zik dịka otu onye bụ nnọọ ọdịmma Afrịka n'isi mgbe ọ nọ ndụ. Gọvanọ steeti Ọyọ ma bụrụkwa onye isi oche ya bụ mmemme, Dr. Seyi Makinde, kwunwere nkwenye ya na ọtụtụ ihe a ga-amụta na ya bụ njem ịkụzi ihe bụ nke a ga-etinye n'ọrụ. Vice Chancellor Nnamdi Azikiwe University, Prọfesọ Charles Esimone, kọwara na ya bụ emume bụ nnọọ nke eji were eme ntụle gbasara onye Zik bụ, ya nakwa nkwenye ya dị iche iche. Na mbụ ka onye wubere ya bụ emume ịkụzi ihe, bụ Sinetọ Ben Ndiobi, kpọrọ oku ka mmadụ dum hụrụ mmụta n'anya tinyere ha aka iji wee kwado ejimara Dr. Nnamdi Azikiwe. Onye jibu ọkwa Senate President n'ala Naijiria, Sinetọ Adolphus Nwagbara, na ndị ọzọ bụ ndị bịara ya bụ mmemme, ebe a nọrọ na ya wee bee achịcha oyibo, nyekwa ndị mmadụ onyinye nkwanye ùgwù, ma gbakwa egwu. Ejike Abana maka akụwa ABS.